efotu mama so gwa bo fokada no. Nga wore biko no ku no ka. Chere, bia. Come here. Ele ya biha. Ego gini. Egi ji kwata naira. Ego ibu nko. Ibu kwa. Kedu maka ego ibu? Gina nya mego isi onwa bia ibu mbu nko. Ogi ibu to mu na eba. Ya. Ahụ na iwe onye okwu n'ụka. Kakwa ga-ajụ esem. Ahụ na iwe onye okwu n'ụka. Kakwa ga-ajụ esem. Kakwa ga-ajụ esem. Baikwa n'ime imo wadi ga-ajụ esem mụrụ onye ụdị mmanụ ngwụ. Adụkwa m ete ko rubbish. Onye nye m rubbish m nye trouble. Nye m ego ibu. Ibu gịnị? Iso m ibu nụ. Ibu gịnị? Ihe dobara m n'azụ ọwụnụ. Gịnị na ya? Ihe dobara m n'azụ kamgbe na anyị gbuchege m. Ịma heavy load ibure m dọọ ya m n'azụ m. Nna edi ya kamgbe. Gị elu otu gbaa m aka. Nwaanyị nye m ego ibu. Negono gi. Iya na amani dene self na ndokwasa gi AC nazu. Ikuru mu kwa AC ya. AC eni. Ikuru mu kwa AC ya. E gini? Si. Idogram AC. Yes. Idogram AC. Yes. Anya magwago. Manne manna eji alile nnem na eji alile nnam dola gi shi. Maka enyi m ego ngo da pe na anaga na. Nti ga no tem tapo ya mmiri awufusie. Onye nwere bi anara m ji eme water floor. Na chi na ki ga nye m ego ngo da m chi ga na ngwo nyara. O ka ijide. Ka ijide. Gi pa maka na nwa. Pa maka. Mamu. Oh, asagi beji. Amiki ti klalo. Ejim second oge. Amiki ti klalo. Abula ke kanji. Ka ijide. Ama fo agu daro. Maka ama. Iga me ngi. Amaka. Mbuli gi na tufu gi. Ibuli melu. Chifu hakam. Alwa gi ye. Ke nwuli elu ka nwa sese. Chifu ndense. Maka chifu gi bule melu yo se ganya. Ka ijide. O mara kita. Aya mo nke ya. Kwa mu gwam. Why? Kwa mu gwam. Miki na ekele. Yes. Ina ebuli melu. Chifu di kam. Chifu gịnị? Chifu imo esi. Kanukwa. Sikwa mi ihe ọma. Nwa na amadu njọ. Kanukwa. Eriga ni ma ba ma. Ki wure ara buru ka doya mi na azum bu ya na obu ala woro ka gịnị? Lelu. Emegom. Ihe mu ke na nwuru na nwoke na ala woro ka. Dai mo ike ya guta. Aya mu nke ala. O mu na. Miki na ebuli lo. Buhamo. Buhamo. Amaka. Maka nlali elu inwona. Ai. Ki buli emelu yo se ganya. Ai ya si. Emegom. O mu na kita. O mu na kita. Emegom. O mu na kita. Aya mu nke ya guta. O mu na. Emegom. O mu na kita. Emegom. O mu na kita. Ọkwa chifu kan wo. Chifu gịnị? Ọkwa chifu kan wo. Chifu gịnị? Ye me gi ibu. Ego gịnị? Oni ibu. O mu na kita. Ila mgbe na esi mesa gị na arụ. Emegom.